Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila ọzọ n'izu ụka a n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ihe n'uru. Ọ dị mma, Papa. Ọtụtụ afọ ndị gara aga n'obodo Nnewi, n'ime afọ ndị 18 ka a mụrụ otu nwata nwoke mara mma ile anya, aha ya bụ Chukwuka Ụlasị. Oge nwata nwoke ahụ topụtara nwa okorobịa, o kpebiri n'ime onwe ya na ya ga-eme nke ọma na ndụ n'ụzọ nkwụwa aka ọtọ ma nwee ego iji wee gosi ndị ọzọ ụzọ. N'ihi mkpebi onwe ahụ nakwa mmụọ mgbalị o nwere dịka nwa okorobịa, ọ zọpụrụ ụkwụ njem site Nnewi gawa Aba n'ime afọ ndị 19 N'oge ndị ahụ, o nweghị ụgbọ gbapụtara ihe ndị mmadụ ga-eji eme njem. Mana nke akọdaghị mmụọ Chukwuka Ụlasị. Ọtụtụ mgbe ka o ji ụkwụ site Nnewi gaa Aba nakwa site Aba laghachi Nnewi. Oge o rutere n'ala Aba, ọ malitere azụmahịa akwa oyiyi nakwa ngwaahịa ndị ọzọ, ma jiri nwayọọ hiwe ụlọ ahịa ndị a rụnyere n'akụkụ ụzọ awara awa Aba Road n'oge ahụ. Oge azụmahịa ahụ malitere ime nke ọma, ọ laghachiri Nnewi gaa kpọta ọtụtụ ụmụ okorobịa ndị ga-amụ ahịa ahụ ma nyere ya aka. Oge na-adịghị anya, ọ zụtara nnukwu ụgbọala gwongworo 6 wee malite azụmahịa njem ụgbọala iji na-ebugharị ngwaahịa. N'ihi nke a, o nwetara ọrụ ngo ịbụrụ onye na-ebugharị akwụkwọ ozi edemede gbaa gburugburu ala Igbo gaa n'aka ndị nwe ya. Nke a mere o jiri zụtakwuo nnukwu ụgbọala gwongworo ndị ọzọ ruo 14. Aha ụgbọala njem ya bụ JC Ụlasị Motors. Ụfọdụ ndị ezinụlọ ya ọ kpaliri isonye azụmahịa njem ụgbọala gụnyere Louis Odumegwu Ojukwu nke Ojukwu Transport nakwa Ejikeme Ilodibe nke Ekeledịlechukwu. Chukwuka Ụlasị, nwata nwoke ahụ na-anọghị otu ebe na-achọ onye ga-enye ya, ma zọpụ ụkwụ jiri ụkwụ abụọ gawa ala Aba, bụ nke ọ gara ọtụtụ ugboro, mechara bụrụ ọgaranya a maara nke ọma n'ala Igbo nakwa ala anyị gbaa gburugburu. Ọla mma. Papa. O nweela mgbe ị nụrụ ka mmadụ na-akọcha enyi ya site n'ịkpọ ya Oji Ụkwụ Eje Aba? Papa. Ọ bụ n'ihi Chukwuka Ụlasị ka okwu ahụ siri pụta. N'ime afọ ndị ahụ, ndị enyi ya malitere ịkpọ ya Oji Ụkwụ Eje Aba n'ihi ka o si eji ụkwụ site Nnewi gaa Aba nakwa site Aba lọghachi Nnewi. Ndị okenye na-ekwu sị, oke ọkpa akwa akwa n'isi ụtụtụ, onye umengwụ ama ọsọ. Onye na-achọ ihe ọma anaghị ele anya n'azụ. Agbaka mbọ bụ ego nri. Nke ahụ bụ eziokwu, Papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke izu a. Ọla mma, anyị ga-alawa. Imeela, Papa. Chineke gọzie gị. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.